Na ọtụtụ nne na nna ada asụrụ ụmụ ha Igbo bụ na ha na-eche na asụsụ ndị mba ọzọ bụ asụsụ Bekee nke eji akụziri anyị ihe otu ọ bụ, ọ bụkwa na anyị esi na mba a jewe mba ọzọ, na anyị mmekọrịta mmadụ na ibe ya ga na-aga n'iru. Ha were na ọ bụrụ na ha ebido ha n'oge kụziwere ụmụ ha ka esi asụ asụsụ mba ọzọ ahụ, na ha ma amụta ka esi asụ ya. Ụfọdụ nne na nna wee fụtazie ya dị ka ihe ngosi na ọ bụrụ na nwa gị ada asụ oyibo n'ezinụlọ gị, na ha bụrụ ndị mara ka esi eme ihe ọfụma n'ezinụlọ gị, awa ha anya n'ezinụlọ gị ada eme ọfụma, na ha ada eje dị akwụkwọ. So ọkwa ihe a ka mụ nwa na-ebere anya sị nọ ya mere na ọtụtụ nne na nna ada asụrụ ụmụ ha oyibo.